Oyo nwere ife o mere gị n'alụ. Alaika m ya. Nna Igwe kenekwa gị. Ndewo. Thank you very much. Okay, ndewo. Odogwu n'Ọka. Odogwu ndị Ọka jide ụzọ. Thank you. Ọgụwanụ na ọgụwa bụ isi afrụkwa obodo eje. Igbo bụ Igbo ndị mụrụ nze m ọzọ ekenekwa m unu wee na-asị nke onye chiri ya zere. Anyị agbakọkwa n'ọzọ n'obi Obinwanne ndị Igbo Global Cultural Movement Foundation, ebe a na-ekwu maka omenala Igbo na ọdịnala Igbo, ebe a na-ekwu maka njikọ nke ụmụ Igbo n'ụwa niile, ife a ga-eme ka ụmụ Igbo marakwa na ofu nne na ofu nna bụ ikere anyị niile, dịka unu si wee mara na ụbọchị tata ọ bụ oge akara aka anyị nwere ihe a na-akpọ emergency gathering. Anyị na-anabata nwanne anyị nwoke bụ Justice Ozobi, ya bụ onye nke gbara mbọ wepụta oge ya niile si na ọ ga-agba mbọ wee fụ na Igbo youth niile nọ n'ụwa niile bịakọtara ọnụ ka a mara ihe ga-eme mgbada ka a sụrụ ya nri na ya bụ ife anyị na-eme n'ala Igbo. Ọ dịzie ka anyị nwa adịzi ndụ na-esi mmụọ mmụọ na Igbo youth n'ụwa niile ga-abịakọta ọnụ n'otu ezinụlọ, n'otu umbrella, ewee mara ife a ga-eme ka anyị nwekwa ndị na-ekwuru ala Igbo anyị. Ya bụ nwanne anyị nwoke a na-akpọ Justice Ozobi, ọ ga-esonyere anyị n'oge na-adịghị anya ka ọ bịa ka ọ gwa anyị ya bụ ihe ya na ndị otu anyị wepụtakwara onwe ha n'ala Igbo ka ha wee mara ife a ga-eme ka edozie ala Igbo, ka ife niile anyị na-etikwa mkpu ya n'oge gara aga ka ya bụ ife bụrụkwa ife ga-abịa na mmezu, dịka ịrụ ụzọ anyị ka a na-agakwu ya aga, dịka ime ka ọkụ dịkwa na be anyị ka ọ na-enwu enwu, dịka mmiri na-agbagokwa n'elu ebe ndị be anyị bicha maka na afụfụ nke anyị na-ata, mana anyị nwere ife niile anyị ga-eji dozie ala Igbo. Ọnya ka ụmụnne anyị bụ ụmụ ikorobịa na agbọghọbịa ji wee mapụta sị na nke a na ya agaghị anọzi n'ụlọ ewu a na-anwụ n'ogbere. So dịka unu si wee marakwana afa m ka bụkwa nwanne unu nwoke bụ Ugwu Okechukwu, Obinwanne nke ndị Igbo. Ana m ejere Igbo niile ozi ime ka ha mata ya bụ ife ha kwesịrị ịmata wee bịakọta ọnụ wee dozie ala Igbo ka ọ dịkwa ka o kwesịrị isi wee dị. Ana m ekene unu dịka anyị na-aba na ya bụ ihe anyị ji maka anyị wee bịa n'ụbọchị taa. Ana m asị ka m nabata ụmụnne m bụ ndị anyị na ha yiri wee bịa sị ka anyị tinye ọnụ n'okwu ka anyị mara ka anyị ga-esi wee gaa na ya bụ njem. Ndị niile nabatara n'ụbọchị taa ha kọwapụcha onwe ha, anyị ga na-agba nwanne anyị nwoke abụ ajụjụ ọnụ, nwanne anyị nwoke abụ Justice Ozobi ajụjụ ọnụ. Anyị gbazie ajụjụ ọnụ, anyị amadogodo ka ha si wee kwado, maka na ya bụ ife na-eme n'ala Igbo onye ọbụla amadogo nke ọ bụ, mana ya ga ha na-ekwusa okwu na soshal midia na ya ga na-ebutere unu nke na-emenụ n'ala Igbo, maka na anyị nwa bụ yutu ga-edozi nwa ala Igbo anyị witatụ ndị ọchịchị bụ ndị na-achịgbu ndị be anyị.